Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Akụbụzọ anaghị ekwe ka a tụnyere ya aro. Ndị nkụzi ya na-akpọ ya eze onye agwakwana m. Agwa ya gbara ha dum gharị. Ụfọdụ n'ime ha gbalịrị inweta ihu ọma n'aka ya, ma ọ chọghị inye ha ihu. Akụbụzọ achọghị esemokwu ma ọ bụ ka ya na onye ọbụla bụrụ enyi. Ihe bụ mkpa ya bụ ka onye ọbụla legide anya n'ọrụ ya. Ọ chọghị onye ọbụla mara ya uru, n'ihi na onye nọdebere mmadụ na-anụ isi eze ya. Otu ụbọchị, otu n'ime ụmụ agbọghọ abụọ ndị na-ezi ihe n'ụlọ akwụkwọ ya chọrọ igosi ya na ya nwere oke ịhụnanya n'ebe ọ nọ. Aha nwa agbọghọ ahụ bụ Ojiugo. Ọ hụla na Akụbụzọ enweghị enyi, o nweghị nwunye. Uche ya gwara ya na ebe Akụbụzọ bụ okokporo, ya onwe ya bụrụ nwa agbọghọ mara mma zuru ahụ, na ya ga-enweta ihe dị ka di ma ọ bụ enyi. Ndị okenye tụrụ ilu si na ihe abụọ anaghị eme nwa agbọghọ, n'ihi na o nweghị di onwe enyi. Nke ọzọ na ọ bụrụ na ọ lụghị, onye anụghị enyi ya ga-achọtara ya di. Ojiugo nwere olileanya na ihe abụọ ahụ na otu ga-eme. O chere ụzọ ọ ga-esi nweta ọchịchọ mkpụrụ obi ya. Ọ maara nke ọma na ọ bụ be ete ka esi eje na be nkwụ. O woro anya na nri bụ ọgwụ. O nweghị ihe dị ka rie ṅụọ. Onye riri ihe onye anaghị echefu ya ngwa ngwa. Ojiugo bụ onye nkụzi Chinedu. Ọ jụrụ Chinedu ụdị nri Akụbụzọ hụrụ n'anya karịa. Chinedu zara ya, "Nna m ukwu na-eri ihe ọbụla, ma ọ rara ahụ ikwu ụdị ihe oriri na-adịkarịsị ya na mma." Nwa agbọghọ ahụ jụkwara ya ma nna ya ukwu ọ na-erikwa osikapa. Ọ zara ya sị, ọ na-eri osikapa na anụ ọkụkọ. Chinedu zara ya na ọ na-eri ọkụkọ, amaghị m maka osikapa. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewo, ka o mesịa.